Igbo Simplified Praịmarị nke 6. Ọnụọgụgụ Igbo: 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 30, 40, 50, 60, 70, 80, 90, 100, 150, 200, 300, 400, 500, 600, 700, 800, 900, 1000, 1000, 2000, 3000. Ọnụọgụgụ ugboro ọmụmaatụ: 1 ugboro, ugboro 2, ugboro 3, ugboro 4, ugboro 5, ugboro 6, ugboro 7, ugboro 8, ugboro 9, ugboro 10. Oge mbụ, oge abụọ, oge atọ, oge anọ, oge ikpeazụ. Sie nri 1 ugboro. Ọ na-eri nri ugboro 3. Ha ṅụrụ mmiri ugboro 5. Ị na-aga ahịa ugboro 2. O mere ya 1 ugboro. Gaa iyi ugboro 4. Wụọ ya mmiri ugboro 5. Akpọrọ m ha ugboro 10. O bere akwa ugboro 2. M na-azụ ụlọ ugboro 3. Ka ọ bụrụ oge mbụ, ka ọ bụrụ oge ikpeazụ. Oge mbụ ha gara. Oge abụọ ị riri nri. Oge ikpeazụ m ga-abịa. Ọnụọgụgụ nkègasị ọmụmaatụ: 1, 1, 2, 2, 3, 4, 4, 5, 5, 6, 6, 7, 8, 9, 9, 10. Werenụ 3, manye ya 7, wụnye mmanya a 4, batanụ 2, nye ha 3, mee ya 1, fanye ya 4, hụọ ha 1, ree ha 5. Ha na-ewu ya 3, anyị na-eke ya 4. Ha na-aga 2. Aha ihe dị iche iche dị ka alaga, nzuodee, mma agụwa, akpati, ụgbọ ojii, ekete, ude, nzuahụ, akụpe, elekere, ọdọ na apata, mkpo ahịhịa, mgbịrịgba, akwụkwọ nsọ, nche mmiri, mgbọ, oche agada, nkụ.